Ọdịma Igbo na-asị kama efe anyị ga-agbanara anyị ka igbubiri ọdụ ya mere ugbu a anyị abatakwa kpọmkwem n'oge nzukọ oge ha anyị ji asụsụ Igbo wee na-agbasa ozi dịka o si mana ka o si dị taa anyị ga-egbu ya ịchafụ ịmara na ihe na-eme n'ala anyị ugbu a onye na-amaghị chịkọrọ ya n'ọbụ maka ka a ga-esi chekwa ala Igbo nakwa ala Naịjirịa ọkachasị ala Enugu maka nke a onye isi anyị n'obodo Enugu hibego ndị otu ndị ga na-eche ọfịa na-eji gbochie ma ọ bụ chụpụ ndị alụ ndị ntọrị chọọ ha ụkwụ elu na ala Enugu ka ọ dị ugbu a ihe dịka 879 bụ ndị ewegoro ugbu a ka a sị ha bidogodu ka emesịa ka a na-eme nke a ndị ọzọ dịka ndị dịkwa 821 ga-ejisi ike wee bidozie na enyochasịa hazisia ha wee soro na ndị ga na-eche ọfịa anyị na-eche obodo nche iji gbochi mpụ nakwa ndị ajọ mmadụ ndị omekome ndị na-atọrọ ndị mmadụ n'ebe dị iche iche n'obodo Enugu. Cheta n'oge ndị na-achị ala Igbo niile oge ndị isi zukọrọ ha wepụtara atụmatụ otu a ga-esi wee na-echekwa ọfịa wee nụchasịa ọfịa niile dịdebere ụzọ ihe dị iche iche n'iji gbochi ma chụpụ ndị ọjọọ n'ala Igbo ka ha mere. Enugu abụkwara ndị obodo izizi n'ala Igbo bidoro nke ha ya bụ ihibe ndị nche ọfịa ka o si dị ihe dị iche iche ka akwadobere n'iji wee mee ka ọlụ a wee bụrụ ihe metara mkpụrụ ọma n'ịchụpụ ndị arụ na ndị omekome ọsọ elu na cheta na ọ bụ mmadụ 1,700 ka a na-achọ iwere maka ọlụ a ya bụ ịchụ ndị ntọrị mmadụ onye ọbụla bụ onye na-atọrị mmadụ ya si n'ala Enugu pụọ ugbu a maka na ndị nche anyị ejikọrọ inyochasịsie imi nyochaa ọfịa niile na-esi imi n'ala na-eji chụpụ ha dịka onye isi Enugu si ekwukwa mbọ ya na-agba bụ na a ga-azụrụ ha ihe dịka ụgbọala 260 ka a ga-azụ nke ga-eme na mpaghara ọbụla ga-eweta ofu ụgbọala a ga-eji wee na-agbakwa na-achị obodo na-eche ọfịa ọzọ dịka ibe ya bụ na otu ahụ ka a ga-ezuzukwa ọgbatumtum a bụkwa nke a ga-eji wee mee na-achụ ndị ime ka ọlụ a dị mfe nakwa ụmụ ihe nzikọrịta ozi dị iche iche ya bụ nke ga na-enyere ndị ọlụ aka ya bụ ndị nche ọfịa anyị aka. Atụmatụ ọzọ gbakwara ọkpụrụkpụ onye isi anyị n'obodo Enugu ya bụ gburugburu ya bụ onye aka na-achị Enugu Ifeanyị ugwu anyị ihe ọzọ mere ugbu a bụ na ahibego mpaghara maọbụ ụlọ ọrụ ga na-afụ maka nche ya bụ mpaghara ụlọ ọrụ bekee ga na-afụ maka nche ehibego ya ọrụ ha ga-abụ ihe gbasara nche obodo isi imi n'ala na ihe niile ka esi eche obodo ọ bụ ha ga na-enyocha ụmụ ihe a niile na-ahazi maka nche n'ala Enugu ugbu a. N'oge a na-eme nzukọ dị iche iche nke ndị isi ime ọchịchị obodo niile bịara na ndị nche dị iche iche jikọrọ aka wee bịa ka onye isi anyị n'Enugu na wee kọwachara ha ụmụ ndị a niile ihe a niile mana ọ bụghị okwu niile ihe gbasara nche obodo ewe ka esi akpa ya mana ọ bụ nke a bụ ijigoro gwagodi gị na burus bụzi a na-ekwu ekwu a na-eme eme ka o si kwuo ya bụ ka o si dị ehibego ndị nche ime ọhịa ugbu a gwakwa na ụmụ ngwara ihe ọlụ dị iche iche eji ya dịka ụgbọala ọgbatumtum na ya ihe eji ezikọrịta ozi ọ bụ ya ka na-eme n'obodo Enugu ugbu a nakwa na dịka o si dị n'ala Igbo maka oge ọ bụ ya ka anyị ga na-atinye ọnụ. Kedu atụmatụ nke gị? Kedu ka ị ga-esi kwado atụmatụ a onye isi obodo Enugu ọchị obodo Enugu mere ugbu a ya bụ ihibe ụlọ ọrụ mpaghara ga na-afụ maka ndị nche ọ bụrụ nke ndị ọchịchị magasị maka ya
nakwa ndị nche ọhịa anyị bidogoro ugbu a n'obodo Enugu dịka nsi gwa ọnụ ihe dịka 800 karịa bụ ihe bidogoro ọlụ a na-ekwu maka ya ya bụ na a na-ekwu a na-eme agakwa ahọcha wee were ndị ọzọ n'oge na-adịghị anya na-enyochasịa ha kụzichara cheta na ndị a were na ejere ọzụzụ ha azụọ ha ka esi emegasị ụmụ ihe dịgasị anya mechazie ndị dịka 800 nakwa 79 bụrụ ndị bidogoro ugbu a. Ọ bụ ya ka anyị ga na-ekwu mbata ozigbo mụ na ga na-akpa ya. Cheta na abụ m Chizzy Ani, ọ bụ nzukọ ka ị na-ege, ana m abịa. N'eziokwu anyị na-ebe a wee na-eti eti ọ bụrụ na ị ka banyere ekwurekwu gị ihe anyị na-ekwu maka ya bụ nchekwa nakwa mbọ onyeisi obodo Enugu ya bụ aka na-achị obodo Enugu Ifeanyi ugbu anyị mbọ ọ na-agba n'iji fụ na achụrụ ndị omekome ndị ntọrị ọsọ ụkwụ elu ana n'ala Enugu. Anyị kọrọ unu na amalitego ọrụ ya bụ ihe atụmatụ aha ekwuru maka iwe ndị nche ọfịa ndị ga na-eche ọfịa dị iche iche n'ala Igbo nche ebidogo ugbu a. Mmadụ ka a mechara nzukọ ka onyeisi obodo Enugu na-akọwachara ụmụ mbọ ọ na-agba nakwa ka a ga-esi wee megasị ya na ụmụ ihe akwadobere ha ka a wee jiri bido ọrụ ndị dịka 879 bụ ndị ga-ebugoro ụzọ wee bido. Cheta na ndị ga-eso wee rụọ ọrụ a ga-elu 1,700 ka a na-eme nke a ga-azụrụ mpaghara ọbụla na obodo n'ime obodo ebe a na-echegasị nchia ụgbọala nakwa ọgbatumtum ụmụ ngwongwo na ihe eji ezikọrịta ozi ga-esokwa na ihe a ga-enye ndị a niile na ịmụ ihe ndị ọzọ dị iche iche nke emere. Ọ bụ n'oge emere nzukọ nke ndị ime ọchịchị obodo dị iche iche nakwa ndị nche na ndị ọnụ na-eru n'okwu gbasara ihe gbasara nche n'ala Enugu mere ka onyeisi na-akọwa ihe a niile. Ọzọ dịka ibe ya bụ na ehibego ngalaba ọchịchị maọbụ ọrụ na ọrụ ga na-afụ maka ihe gbasara nchekwa na ndị a niile ehibegasịrị. Ọ bụ ha ga na-ahazi ha wee na-afụ na ihe a na-eme dị mma. Ugbu a ịcheta ịfụ na ihe gbasara nche bụzi ihe na-echu obodo anyị Naijiria ọrụ ugbu a. N'ala Igbo ndị isi na-agbanịkwa n'ụzọ dị iche iche. Ofu n'ime ya bụ nke ịnụgoro ugbu a na-eme iji fụ na achụpụrụ ndị a niile ọsọ elu ana. Kedu ihe bụ uche nke gị? Kedu atụmatụ gị? Kedu ndụmọdụ ị ga-enye gbasara nke a emegoro ugbu a n'obodo Enugu? Ịma na oge ndị isi ala Igbo mere nzukọ na ha kwutara okwu ka a ga-esi mee ihe niile. Ọzọkwa ha kwuru bụ na ihe dịka ọfịa niile dịdebere ụzọ na a ga-asụ ha ma nụchasịa ha niile ka ihe wee dị ka mara ndị bụ ndị. Abụ m Chizzy Ani. Ugbu a nekwa akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ 099110009 maọbụ iwere nke a maka na ọ dị ka ofu na-arụ ọrụ ugbu a. Were nke efu ya bụ *9 bụ akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu ka anyị webe okwu na ozugbo. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Nwanne mmadụ nde ka email ya dịkwara gị nwanna efugoro ka o si ada ewe odogwu ewe a chọrọ ịsụcha ọfịa niile amaghịzi m ebe ewe ga-ebizi ugbu a. Ọ ga-afịakwagharị ịkpagharị ewe. Ngwa gaa n'iru nwanne. Gaa n'iru. Maazị Chizzy anyị kwetere ndị aka na-achị obodo anyị abụ maka ịga idozi mmiri gbarọrọ site ndị isi dozi mmiri ma na ya na-edozite. Anyị nwere otu nsogbu na-enye anyị nsogbu n'obodo anyị bụ ndị na-achị eji ihe nke ahụ obodo
ndị nọ n'ime ọhịa ọ ndị a na-achị ehi abụkwa Maazị Jizọs ọgwa ha chọrọ idozi ya ha edozi nsogbu anyị bụ ndị a na-achị ehi ọ ha bụ nsogbu anyị emezi ihe ya na-ebe ya na-ebe o mana ọgwa na ha chọrọ igbo nwere eziokwu na ha chọrọkwa na ihe ya na-ebe ya na-ebe ma ọ bụrụ na ekwuzighị ihe gbanyeziri ndị a na-achị ehi n'obodo a daalụ uche ya dị njọ mana onye ọzọ nwekwa ike isi gị na ọ bụghị ha niile maka na ịchịkọta ha niile ọnụ nka na ebe e were ajọ mmadụ ka e wekwara ezigbota mmadụ ịchịkọta ha niile ọnụ ewe ndị nọ maka na ụfọdụ n'ime ha anọbugoro tupu ihe na-ada ugbu a ntọrị na ihe na-ada ugbu a wee daba ụfọdụ n'ime ha nọbụ n'udo amaghịzi ebe ajọ ndị mmadụ n'ime ha si wee batazie n'ala wee buziri ọgbata ufie bụkwara ihe butebere ha ndị nke dị mma butebere ndị dị mma ajọ afa ka anyị gwekwara okwu biko gwa m afa gị na ebe ishi akpọ isi na gịnị mere ọ dị mma nwanne anyị nwoke ọnụkọ bụ ọnụkọ ndị Igbo ịchọọ etinye ọnụ n'okwu ebe a asụsụ niile ị ga-asụ bụ asụsụ ndị Igbo afa gị ga-abụrịrị afọ Igbo ya ewutela gị ịkpọrọ ya afọ Igbo gị anyị na ga-akpa sụkwanụrụ anyị Igbo anyị na ga-akpa ihe anyị na-eji ekwu ihe a bụ na ndị ọcha na-anọbe ha na-asụ asụsụ nke ha anaghị aza afọ Igbo ndị China anaghị aza afọ Igbo ha na-asụ asụsụ ha ndị Germany ebe ejere mee emume iru ji n'agbanyeghị na-emere emume iru ji ebe a ọkwa asụsụ obodo ha ewee ike na-anụ ndị ụmụaka anyị nọ ebe a na-agbasi mbọ ike ịsụ asụsụ ha ndị India asụsụ nke ha ka ha na-asụ ije na Rome ọ bụ asụsụ ụfa ebe obodo ọbụla ijere na-asụ nke ha ọkachasị achọọ ịkpa nkata amaghị m ka nke anyị ga-eji pụ iche ịchọọ ịkpa anyị gwa ya afa gị na Igbo sụọ Igbo yere ya agwakwana ya ọgwa ma ọlị ana m abịa
ewe ya gwara m na ihe a nwa aka na ite kwuru ugbu a bụ onye nyekwana anyị nsogbu. Ọ bụrụ na ị naghị asụ Igbo yele enye na anyị nsogbu. Ọ bụrụ na ị nweghị afọ Igbo, chere ndị otu gị gị na ha na-akpa. Ọ bụrụ na ị naghị asụ Igbo nke ọma, chere ndị na-asụ nke ha, maka na ekele ọlụ eke. Anyị zukwara n'ezinụlọ ọlụ anyị ebe a. Ewe ndị na-asụ Bekee sụọ ya ọ dị ụtọ. Anyị juru eju oge ha batara nna ha na-eme ya. Ewekwa ndị na-asụ nke a watara n'anya, ya bụ Bekee a watara n'anya, ha bịata gị na ha na-eme ya. Ọ dị mma. Ọ bụ nzukọ ka anyị na-eme n'ụbọchị taa bụ eke. Ndị Igbo, eke ga-eketara anyị nke ọma, ahịa ọma ka ọ bụ. Ya bụ na nke onye kpọbara ọ ga-elerịrị leta nke ọma. Anyị ga na-eje eje wee na-abata. Chineke gozie ndị Igbo. Ahịa ọbụla ndị nọ n'ahịa eke agbanịba anyị a na-emekwa ọkachasị ndị ọdọ mmanya ebe m na-eje mkpanye m isi enu wee ịha mmanya nkwụ ọcha, mana ndị agbanị ndị nkanụ na-akụta mmanya dị mma nke ukwuu. Ọ dị mma, echi anyị abaghịzie n'ori ya mba na-akpọ ugo. Ahịa eke, ahịa orie niile anyị kelee. Biko onye na-akpọ, gwa m afa gị na ebe isi akpọ. Esi m ngwa Owerri akpọ. Biko afa gị bụ gịnị nwanne? Aha Chikwuoru m ọnụ. Chikwuoru m ọnụ. Afịa atọka. Chineke kwuoru m ọnụ. Chineke ga na-ezọ gị, na-ekwukwara gị ọnụ gị kwa ụbọchị niile. Chineke gọzie gị nwanne, gaa n'iru. Ana m ekele gị n'ihe anyị na-eme. Daalụ nwanne. Ị na-agba anyị bụ ndị Igbo ume, onye ji ekweta. Ana m ekelekwu onye isi n'obodo anyị a n'ihe ikwu nkịta chi na anyị kwetego ndị ga na-anọ n'ime ọhịa na-arụ ọrụ. Ọ dụrọ izu. Chineke onye ọmịiko gbaa ya ume, gbakwa ogo nwa na-ekwu ya. Nwanne m nwoke onye isi anyị anụghị ihe ị kwuru, mana nke ọzọ ịsụzi anyị aghọtaghị ya, anyị anaghị agwa asụsụ ya gwa ebe a. Gwa m afa gị na ebe isi akpọ. Mgbede ọma Chizzy. Ọ ga-adịrịrị gị na mma nwanne. Ndị ebe isi akpọ. Igwe etimetụ m akpọ. Igwe gaa n'iru, gwa anyị ka o si dị gị. Onye isi anyị na obodo Enugu ekpọpụtago ndị ga na-echere anyị ọfịa. Anụrụ m ya. Anụ m anụ bụ mbụ na gburugburu bụ ekwu eme, mana kịta ka nka ma na gburugburu bụ ekwu eme n'eziokwu. Ihe ahụ wepụtara ezigbote amụma. Ndị Igbo niile, ndị isi ọchịchị niile nọ n'ala Igbo, ha ga-nye aka gbaa mbọ mee ya ngwa ngwa, maka na-eme ngwa ngwa meghara ọdachi ka anyị fụ na ndị ga na-eche ọhịa anyị nọdụ na-eche, mana ndị ga-eri ngarị ma ndị aka azụ esokwa na ya o. Ekelekwe m gị. Daalụ igwe. Ọ ga-adịrị gị na mma. Chikwuoru m ọnụ ma ọ bụrụ na ị nwere ike kpọghachite maka na okwu ahụ iji wee na-aga. Anyị na-anụcha mana ewebido ebe ọ dara aja maka na anyị anaghị asụ asụsụ ọzọ ebe a, asụsụ Igbo ka anyị na-asụ. Gwa m afa gị na ebe isi akpọ. Onye? Aha m bụ Okafọ, esi m Ebonyi na-akpọ.
ọ na-ewute ugbu a na onye ọbụla na-eme ihe ọ bụrụ na o mebe ka ndị bịara abịa ma ọ bụ ka ndị ọzọ ọ gaghị ekweta na ya mere ihe ị na-agwakwana ya ọ na-ekwusi ihe ọ na-ekwu ike wee na-asị gị na ọ bụ otu ọ dị na ọ bụ otu ọ dị. Ọ bụrụ na ọchọ ofe akwụkwọ sapụta akwụkwọ ndị ọcha dere ka ha si eche na be ha ka ha si eme na be ha sị gị na otu esi eme ịgwụkwa na ịmaala gị ma ụmụnna gị ma be unu maka unu si eme. Onye ọbụla ka anyị cheme echiche ọ bụrụ na anyị maka anyị si eme ụmụ ihe gbaghara na ụmụ ntọrị na mwakpo n'ike na ụmụ ajọ ihe batasịrị anyị kwesịghị ịbata ala anyị na ọ bụrụ na anyị ji echiche ka Chineke si ka anyị chekwaa obodo anyị dozie be anyị ịfụnanya anyị were n'ebe anyị n'ebe mmadụ ibe anyị nọ ọ karịrị ngwa jụsie ike na gboo ka esi ekene afọ mmadụ ya ịfụ ebe mmadụ na mmadụ nọ kpakọta nkata ọ bụ nke anyị wa ka ọ bụ ịpụta ime ka ndị nke ọzọ ihe niile onye ọbụla mere. Ụfọdụ na-erisikwa nri ọ chọọ ịhazi nri ya ọ na-eche ihe okiri na oyoyo ka anyị si mee ya n'obodo ndị ọcha. Anyị na-anọ ebe a na-agwa unu kwa mgbede kwa ụbọchị niile na ndị ọcha mebere mee nke ha tinyecha ya ma na ejije efu ka ha si eme ejije niile ha na-egosi bụ ka obodo ha si maa mma ihe niile mara mma wee tinyecha ya n'ụbụrụ ndị mmadụ ha gosizie na nke ihe niile gbasara nke ha kachasị mma mezie na anyị ada agbazi mbọ ime nyocha gbasara maka be anyị na ihe ga-adịrị anyị mma anyị na-ebizi ndụ nke ha. Nka anyị na-akabụ na gboo na-aka ya ada akazi nka onye ọbụla na-ebizi maka na ibie ndụ onye ọzọ awọm na-eme ndị a kpọrọ ihe na-eme ha amranrasie ebe niile wee jusie ala maka gịnị ihe eyotara. Mana ndị a na-abụ ha gosi gị na ihe niile ha na-eme bụ igosi gị na be ha mara mma nke ukwuu na onye mee ajọ ihe na ha wee ndị ha zụrụ azụ ihe ọbụla ọ sọrọ gị mee ebe ajọ ihe ha ga-achọpụtarịrị gị. Nke ndị be anyị bụ ha mee ejije nke ha ọ bụrụ ka ha ga-eji kwado isi n'ala metọọ afa ndị Igbo metọọ ife niile gbasara ọdịnala anyị metọọ ka anyị si ebi wee bụrụ ofu ya na-akọtọ na-efe ndị mmadụ mezie na onye fe okenye n'ala Igbo ọtụba egwu bụ ihe ọ kiriri ndị be anyị ji aka ha mee n'ejije. Mana ndị ọcha na-abụ eme nke ha emegodi ya mee ya ị na-afụ ihe ọma gbasara ha ka ha si eme nchọpụta na-egbochigasị ụmụ ihe ndị niile mere n'ụwa niile na-afụzi ha n'otu a ka ha dị. Nke a ya ịkwụsị ya ikwuo maka Igbo ụfọdụ ewebe iwe chọba onwe ha mana ala Igbo gara aka mmụọ si anyị karịrị ha. Ọ dị mma anyị na-ekwu na onye isi anyị n'obodo Enugu achịpụtago ndị nche ọhịa anyị ebe a ndị mpụ ndị ntọrị na-ekpo efi ma ọ bụ kporo gịnị wee banyesịa a ga-ewe ndị ga na-ejezi na enyocha na-afọ na ihe a niile na-egbochiri ya na ndị Igbo makachasị n'Enugu hiri ụra wee jiri anya na-abụ hie ụra kwuo ụra a na-ekwo ụra ihe ụra kwuo ụra ya oge ụra tọbara ụtọ ị na-eche na ihe niile zuoro gị na enweghị egwu ị na-atụ ya bụ na achọpụtago m ndị dịka ndị nche ga na-eme ha azụkwara ha ụgbọala na azụọra ha ọgba tumtum na ihe a ga-eji na-ezigarịrị ozi ndụmọdụ nke gị ka anyị chọrọ ka a ga-esi wee rụọ ọrụ a ya ka anyị na-ekwu ịkwa afa gị gwa ya afa gị na Igbo sụọla Igbo yele eye ka anyị were okwu a gwa m afa gị na ebe isi akpọ nwanne ekene m biko kwụsị okwu ike ka anyị nụ ihe ị na-ekwu. Chinemeze ọ ga-adịrịrị gị na mma Chineke gọzie gị chi ga-emerịrị gị eze aha ga-adịgidekwa na Chineke mere gị ya mana ihe agaghị akọ gị ihe ọma ga na-emere gị kwa ụbọchị. Gee ntị Chinemeze taa bụ eke ga-eketara gị ihe ọma izu a ga-adịrịrị gị na mma n'afa Chukwu okike. Gaa n'iru nwanne. Ị ga-anọgharịa ya da-anụchazi ihe ị na-ekwu ka ị nọtere aka. Nwanne ị nọtere aka ya da-anụ ihe ewutere gị maka ka oge si dị ugbu a. Biko gwa m afọ gị na ebe isi akpọ. Ee, ọkwa Igwe nwa okike. Ọ ga-adịrịrị gị na mma nwanne. Udo dịrị gị. Kedu maka ụmụaka na Oriakụ? Ụmụaka ha na ọfụma. Biko kenere m ha
biko kenere ma n'oge na-adịghị aga m awụchi ebe a maka na ịbụ ka ezigbo mmadụ m wụchi ebe ya bịakwa ma ebọghị m n'izu ụka gara aga mana m ewe ka ọ dị biko kenesiara m ha ike o gaa n'iru nke a ka anyị na-achọ n'ọnụ ka m gwa gị enu ntị ewe ụdị asụsụ ụfọdụ ọkachasị ụfọdụ n'ime anyị ma ndị kwesịrị ịma na-amaghị ewere asụsụ obodo ndị ọzọ tinye na ya ịma na ọ na-abụ alụ gbaa afọ ọ bụrụ omenala ewe ụmụ ihe a na-akpọgasị ịjụọ ndị mmadụ ọ sị gị na ndị Igbo enweghị ya na Igbo ezughị ezu na nke ọzọ ezughị ezu mana ndị kwesịrị ịma na ihe ọbụla enweghị ihe na ụfọdụ bụ ndị na-achọ iji omenala ndị ọcha mee ihe niile ma asụsụ ha asị gị na ịma na nke a na-adịghị mgbe onye gwara gị ọgwa ha na-akọcha ha sị gị na obodo ebe ndị mmadụ si gịnị obodo bụ obodo otu anyị si eme ọ bụrụ na ọ bụrụ ugbo a gbarasị ebe ka esi ama obodo ihe eji mara agba anyị maka ukwu agba na ndị akụkọ gbasara ya akpụ ugo nwere ihe eji akpọ ha akpụ ugo nkanụ nwere ihe eji akpọ ha nkanụ mana ndị a bịara ka e wee wepụsị ihe niile gbasara anyị ma afọ obodo anyị abịa agbakọ ya afa bekee ikwasị gị na ka e wee kewasịa na nke ọzọ na ịma na asụsụ ezughị ezu mmadụ anọrọ be ya na-agwa gị na ihe Chineke na agụtụ Chineke si kee na okezu ya ekezu na-ewezi ndị ọzọ okezu maka na ndị nke ọzọ kwesịrị ike wee chọọ asụsụ nke ọbụla na-adịghị mana ha na-abụ ha were asụsụ mmadụ ha ekwesịbị ike kwesị ike si na ọ bụ ha wee nke na-adịghị na be ha ha ewere asụsụ ndị obodo ndị ọzọ kwesịe ike nọọ nke ha unu na-eme ọfụma ihe onye isi obodo Enugu na-eme dị mma dịsie ya ike na ọ bụrụkwa naanị na Enugu ka na-eme ya na a na-emekwa ya n'obodo anyị maka na onye isi anyị bụ Nwezi Ụmahị na-emekwa nke azụ na-eme maka nke akụbara ọha ịma ya ọfụma akụbara ọha gaa n'iru nwanne o bidogo nke ya o bidoro ya ọfụma na-emechikwara ya ike ọ dị mma nke bụ na ndị omekome anaghị eje ije dị anya ọzaba anyị ekene dị Chukwu ekene m Chukwu okike ọbịama ise kenere m akụbara ọha ewe ndị na-akpọ ya akụbara ọha ewe ndị na-akpọ ya akụbara ọha gwakwa ya ka o mee ka akwa alụta ya aka ịba ọ dị mma gwa m afa gị na-ebe isi akpọ afa gị na-ebe isi akpọ dị mma ọ gbafuo onye nke a gbafuola afa gị na-ebe isi akpọ nwanne ndị ka ị mere nwanne mere ka ọ chụghị ya jiwe ahụ ekwu m ihe ga-ejere nwanne ọ chụghị ya o gbuzuru Uchenna dee ya nwanne mmiri na-atụchikwa n'ọwa ozoro ihe ndeka obi nọ na n'Enugu mmiri na oruru ebe maka na ọ na-ezokwa n'ebe anyị nọ ngwata ịka ya ofu n'ofu ibe gburugburu mere ugbu a tinye ọnụ n'ofu ekelekwa m onye isi anyị ibe o mere amakakwa ọ bụ ibe anyị niile
ọ bụghị dị n'ọnụ ka a na-eme nke ahụ ịchọ ịsụ Igbo ịsụọ Igbo mana ịchọ ịsụ Bekee chere ndị Bekee. Gwa m afọ gị na ebe isi akpọ. Gbadata ya ma ọ bụ nọgharịa. Ọ dị mma efe oge adịrọ maka ihe ahụ ị na-eme. Biko ịkpọ anyị isi na ekwurekwu gị pụọ maọbụ na Igbo ekwurekwu gị pụọ maọbụ ị nọgharịa maọbụ ịgbadata ya ma ọ gbachie ya anyị na gị kpasịa ịgbanyekwa ya wee nụbụ onu anyị. Ka m were onye nka. Gwa m afọ gị na ebe isi akpọ. Uchenna gaa n'iru nwanne. Ihe ahụ ị chọrọ ịrụtụ aka ị ga-echere ndị Bekee ka gị na-akpọ anyị. Gwa m afọ gị na ebe isi akpọ. Onye ji na-amaki m oyibo wee na-asọ mgbali gboghalị onye ji na-amaki m oyibo. Ka nwere nka na-apịa Chizzy ya. Biko gwa m afọ gị na ebe isi akpọ. Nwanne mmadụ ekenekwa gị nwanne ndị ebe isi akpọ. Okeke obodo nwanne egbuzuru ọchụ ya emere aka. Iruru apịghị tanụ maka ọ bụ onye mba. Ọ bụ nene. Ngwa gaa n'iru mana onye mba na-azụkwa m ụbọchị niile. Ịma na ashọba anyị ka so dekwara ụbọchị niile o wee bụrụ ife anyị ikere Chukwu. Ngwatị ọnụ n'ofu nwanne. Ọ dị mma otu aka a ga-ejizi nwayọ wee pechaa ya n'ụbọchị nke taa mana obi tọrọ anyị ụtọ nke ukwuu maka ndị niile kpọrọ ndị okwu ha batara na nke ha na-abataghị ya ewute n'ụlọ. Anyị na-eme ihe a kwa izu kwa izu dịka ụbọchị nke be anyị si dị ụbọchị eke ashị ọzọ ka anyị ga-emekwa ya echi anyị mezie omenala dịka o kwesịrị anyị ga-eme ya wee kwalitebe omenala anyị n'ụzọ pụrụ iche. Mana biko na ụmụ Igbo biko dododo ọ bụghị na mmadụ na-asụ sịpịrịsịpịrị maọbụ na-asụ Bekee maọbụ na-asụ nke ọzọ bụ na mmadụ ma akwụkwọ maọbụ ma ihe ịchọọ ịma Bekee maọbụ asụsụ ndị ọzọ asụ mụta nke be gị mụta nke be unu mụta nke gị ihe mena gị ihere maka na olue n'oge ndị mmadụ ga-anaghachite na ebe Chineke kere ha wee yochebazie oyiye Chineke kere ha mebezie ihe ga-abara ha uru. Ọ bụghị ihe eji ike wee wakpo ha sị na ha ga na-emerịrị ha wee were ya saa ha isi ha were ya chee na ọka mma. Ndị be anyị site na ka Chineke si kee anyị o kere anyị wee were ịfụnanya mara mmatị anyị n'ime. Lekene ka ndị Igbo si ekene gbogbo je jụọ ndị mmadụ ife ebe Igbo baa n'ime obodo ebe nwa Igbo maọbụ nna maọbụ nne na-ekenekọta onwe ha ebe ha zuru n'ụzọ na-ekene maọbụ na ọ fụrụ mmadụ n'ebe ọ na-alụ ọrụ ọ ga-anọ ebe ahụ akparịta obere nkata kenegodu jụọ ese ebe ahụ a na-ajụ ese ka ihe ọma ma ihe ndị ọzọ ga-apụtakwa. Ya bụ biko ka anyị gbachienụ mbọ ike na-akwalite nke anyị. Asụsụ Igbo mara mma nke ukwuu. Onye si gị na asụsụ Igbo ezughị ezu si ya na ọ bụ ashị ọ bụ na ozu were ihe ahụ ị na-esi na ozu yitụrụ dịka ya na be anyị ọkwa n'otu ya ka ndị ọcha si eme nke ha bụ na ha na Nigeria were asụsụ ndị nke ọzọ onye ọzọ wee zọkara esi na ọ bụ nke ha. Mana anyị chema echiche ọfụma efu na kama asụsụ anyị ga na-anwụ anwụ ọ na-aga n'iru ọ bụ na anyị chie ya ndị ọka mmụta niile nke a sị na ha dị jee nchemi anụ dịka ọ si dị na ihe ọ dịka ya na be anyị wee mere jiri ya mere asụsụ Chineke nyere anyị ọgwụ uche pụrụ iche. Anyị nyochaba ihe gbasara obodo anyị mebe nyocha na be anyị na afọ na Chineke gọzikwara na ndị Igbo nke ukwuu.
ọ dị mma otu ọkwa ka anyị si ekene dịka ndị niile ekene onye isi obodo anyị ọchị obodo Enugu otu o si wee mee ugbu a ndị ga na-eche na-achụpụ ndị alụ na ọhịa anyị na n'obodo anyị ohibege ha ugbu a na-ebidogokwa n'ọlụ ndị Igbo wee na-ekele na nke a na-ekelekwa ndị niile bidoro nke a n'ebe ọ bụ na a na-achị achị ka ebidoro ya biko ka e mere nke a ihe a niile akpakwara n'alụ n'oge ahụ unu mere nzukọ ka ọ bụrụ nke e mere eme dịka ụmụ mmepụ na ụlọ ọrụ gasị nke a sị na a ga-emegasị kemgbe biko nke e nyere nwa anyị bụ nwa Soludo asị ya je hazie amaghị ebe nke a jedebe ka ụlọ ọrụ na ka ya ga-esi na azụmahịa na ịkpata ego wee bụrụ nke bụ ịgba n'obodo a maka na Chineke gọziri anyị na-arụpụta ihe dị mma n'ala Igbo ka ọ bụrụ nke ndị mba ọzọ ga na-abịa azụrụ ihe ndị a na ihe ndị ọzọ nke unu kwuru dịka ncha unu jisie ike na ya onye makwara enyemaka ọ ga-enye ka ndị a niile bụ ndị alụ pụọ n'ala anyị ya aka gbaa ndị nche anyị ume onye fụrụ onye na-eje n'ihe dịkasị anya n'obodo maọbụ ihe dị anya n'obodo kpọọ ndị nche obodo ka afọ na onye alụ a maọbụ alụ a si na ala ebe ha ọ nọ maọbụ n'obodo anyị niile pụọ kpọmkwem ekele m onye ukwu kelee onye nta cheta na abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị ndị Igbo mma ka ọ dị nọ